Anyị abịa. Ndị be anyị, daalụnụ. Taa ewetelu m unu website eji achọ ọlụ. Unu n'anya, unu ga-afụ ya, ọ ga-abalị unu. Daalụ anyị. Na-enie Best UK Job Sites, Best UK Job Site compiled by Igbo Anyị Abịa. Unu n'anya, unu ga-afụ ya. Ọ dị asatọ, fa ncha ga-apụtacha. Nke mbụ bụ LinkedIn. Na link ya, i clickie link ya, o bulu gị baa. Ọ bụrụ na i create bere account, i create ya, maka anyị e create bụ gị egosi unu. Nke abụọ, CV Library. Na link ya, ọ bụ mụnwa ji ekọpịtacha anya zụka unu link ya. Nke atọ, Indeed. Na-enyi ọ na-apụtakwa. Na nke ise, nke ise na-enye Total Job. Nke isii, Reed, reed.co.uk. Nke asaa, Adzuna. Na link ya. Nke asatọ, Monster. Link ya dị na na o fichapụ, mana mma ewetali unu tinye na comment section. Mma etinyere unu, chọọ onye na comment section, unu ga-afịa. Unu clickie ya, obulu unu gaba. Ee, o fichapụ ebe a, mana mma ewetala unu ya na comment section. Unu afụgie, unu fụlia. So ọ bụ ihe dị ezigbo mkpa na unu ga-ejisi ike na-enie. Ndị be anyị, na-enie. Ndị be anyị, daalụnụ. Hey, ka anyị gwazie unu nke anyị. Ndị be anyị, na-eni nke unu ji ga-eme anyị obi salịsalị. Ọ bụrụ na i click bere ihe a, click enyi, ọ bụ web YouTube channel anyị. Ọ dị abụọ, A na B. I click enyi, obulu gị baa. Ịba ihe, itinye subscribe. Ndị be anyị, anyị tọrọ anya n'ala wee wepụtara unu Best UK Job Site, Best UK Job Site. Ndị be anyị, jisi na ike mee ya. O nwere ka unu na-achọ ọlụ na ya dị steady, gbado anya, wetacha ihe niile asịsị weta, unu ghara ịgafe. Unu ga-agafe ma unu etinyene kọpọ sisi afọ. Ọ kara mma. Ndewonu. Na-anọnyekwelu na anyị mgbe niile. Ya bụ, ndị be anyị, mma ewetakwala unu requirement document niile unu kwesịrị iweta. Mma ewetakwa, etinyela unu ma CV, ma IELTS, ma reference ebe ịlụbugo ọlụ. Ị ga-eje chịkọcha anya, wetacha anya, i wee bido tinyebe ọlụ. Ịma ihe na-eme na ada reply unu, ndị ọcha maọbụ ndị employers fakwuchekwara ihe a ga-eweta. Iweta half, iwetere half, maọbụ ọgba mpe, ọ gbakwara mpe, fa na-akwa reply. Fa chọọdị waste time. Ọkwa ifuru ihe anyị na-abụ, anyị bịa, anyị na-e repeat okwu. Fa kwuru okwu once, fa welie na adult ka a na-agwa, adult ka a na-agwa, ndị okenye. Ọ bụrụ ana na onye ahụ ewetara ya mgbe ahụ fa tinyere anya fụ ya, fa gaa iru. Biko jisi.